Hi lovelies, welcome back to my channel. In today's class, we are going to look at the parts of body in Igbo language. Please don't forget to like, share and subscribe. Thank you. Now let's go over to what we have for today. Head, isi. Head, isi. Face, ihu. Face, ihu. Hair, ntutu isi. Hair, ntutu isi. Eyes, anya. Eyes, anya. Eyebrow, nku anya. Eyebrows, nku anya. Eyelashes, abụba anya. Eyelashes, abụba anya. Ear, ntị. Ear, ntị. Nose, imi. Nose, imi. Mouth, ọnụ. Mouth, ọnụ. Lips, egbigbere ọnụ. Lips, egbigbere ọnụ. Teeth, eze. Teeth, eze. Tongue, ire. Tongue, ire. Jaw, agba. Jaw, agba. Neck, olu. Neck, olu. Shoulder, ụbọ aka. Shoulder, ụbọ aka. Armpit, abụ. Armpit, abụ. Chest, eze obi. Chest, eze obi. Breast, ara. Breast, ara. Nipple, ọnụ ara. Nipple, ọnụ ara. Stomach, afọ. Stomach, afọ. Navel, otubo. Navel, otubo. Hand, aka. Hand, aka. Wrist, njibiaka. Wrist, njibiaka. Palm, ọba aka. Palm, ọba aka. Fingers, mkpịsị aka. Fingers, mkpịsị aka. Waist, ukwu. Waist, ukwu. Hip, isi ọkpụ. Hip, isi ọkpụ. Buttock, ike. Buttock, ike. Legs, ụkwụ. Legs, ụkwụ. Knee, ikpere. Knee, ikpere. Heel, ichiri ụkwụ. Heel, ichiri ụkwụ. Toes, mkpịsị ụkwụ. Toes, mkpịsị ụkwụ. Sole of the foot, ọbụ ụkwụ. Sole of the foot, ọbụ ụkwụ. Daalụ maka isonyere m n'ihe ọmụmụ nke taa. Sonyekwara m n'ụbọchị ọzọ. Ndewo.